o onkele emezikwani echekwa ma okwu esetụrụ si gị ma onye ọbụla gbagara si gị bịa ka ezikwa nke Mmagha Jehovah na Nwanyi Imo pụtaziri ịmazi aka ọfọ na aka Jizọs na aka Bible ọ ife unu chọziri ime ngwanụ bilitenini ime ọ ga-abụ this blue app jụkwa n'oyi ndị ele ndị ebidokwa nke ha blue app ala ikpokwa ọkụ ngwa play kwa nke unu betu make una the play making the show play bekwa nke unu ka mara but for me let there be peace for me let there be peace metụkwara m akala share button ka ị ga-esikwa okwu a dịka nke ala aga aka m ga-ewetakwara gị another update maka ya ndewo. Hello. Oh my goodness. Nwanyi Imo, I challenge you ka ekwo m ọfọ n'ishi. Nwanyi Imo, see, people have asked me to leave you and I'm ready to leave you. But you said ị ga-akụ m ọfọ n'isi na m ga-anwụ. I challenge you. Kụọ m ọfọ n'isi. Let me see if that your ọfọ is bigger than God Almighty. Nwanyi Imo, I bet you kụọ m ọfọ n'isi. People have begged me to delete the videos. And I deleted the videos. They are now even telling me that isi ga-akụ m ọfọ n'isi. Nwanyi Imo, I challenge you and I dare that your deity. Kụọ m ọfọ n'isi. Okokom, mana na chi gị bụ the highest chi. Mana na Jesus, God Almighty nnefe, no woman na-akwa aka. I dare you. Nwanyi Imo State, I dare you. Ihe m gwara gị mere m n'ụlọ di bụ ihe mere m. Mana ị pụtara abụọ m elu n'ala. Ndị otu gị na-akụrụ gị aka. Mana m ji ikwu okwu onye ọbụla na-asị m mechie ọnụ. Since yesterday ota aka na-akpọ m na nhafụ okwu gbasara gị na m ga delete the video. Ma ajụ mee another one. Ha sị na m ga delete riri ya. Ma delete ya. You check out my page, I have deleted those videos. But after m delete ya, abịa na agwa m na isere. And that you are even still saying it. Ị ga-akụ m ọfọ n'isi. Nwanyi Imo, kụọ m ọfọ n'isi. Onwe ihe ga-eme. I dare you. Ana m efe Chineke dị ndụ. Ana m efe chi Mbaka ọgụ. That Mbaka ọgụ, chi ya is my God. Ọ chi ya ka m na-efe. Amụbeghị. Oke osimiri a na-ebu obe n'ụlọ Jehovah. Ụgwọ ndị mmiri si nji ha akwụgo m ha. Ani kwụcha ha eme m ha my enemy. I am still in good time with them. I told them I cannot worship water. I must worship a living God. Nwanyi Imo, kụọ m ọfọ n'isi. Kụọ m ọfọ n'isi. Ịnụ na m anwụọla ya wuru eziokwu. Onye ọbụla nọ n'ụwa mara na Chineke kere eluigwe n'ụwa no fake. I dare you. Gee anywhere dị gị mma. Gaa sara ọgwụ. Kụọ m ọfọ n'isi. Nwanyi Imo, ịmakwa mmiri ole m egwuola. Ana m achọ okwu ruo echi ka m chọọ. Before m ekwu okwu ọ gị bụzọ chọrọ. Okwu a gaala 3 years ago. Ma nọrọ one day mmadụ sendara m video. Ebi nọ na-ekwu
n'ọwụ nke a chọrọ m na di iwe ewe m masị nwaanyị ọmakwa ihe m agabigala ma pụta na-aba mba na-agwa gị asị nwanne m nwaanyị na-ekwu rọbish n'ọnụ ma na-akọwara gị ihe m na-agabigala ọrara m ahụ ịchọrọ gị bụ Imo steeti anyị achịpụta ya bikos otu m si eme nwaanyị Imo ọ dịghị ka anyị kwuru face to face m na gị lụọ ọgụ na ị ga-akụ m ihe ma ebibie gị ka abụmọnụ ịpụta na Facebook na-aba ha na-akụrụ gị aka gị na-ekeli a woman na-agwa gị na onye ị na-akparị na woman of God gị si biko na ọtụkwala ụzọ ahụ na ị ga-emekwa nke a mee ya nke a. Aha m wụ Mmagha Jehovah. Despite na m si na mmiri bi ụwa mana ana m efe Chineke dị ndụ, ana m efe mmiri, ana m efe arụsị, mana ị hụrụ ndị mmiri niile ji eziokwu aga mụ na ha dị na mma. Ndị dibịa ji eziokwu aga mụ na ha dị na mma. Ụmụ Chineke pastọs ji eziokwu aga mụ na ha dị na mma. Mụ na onye ji asị ka gị aga a na-aga ofu ụzọ. Mgbe m ziri Imo steeti ozi akpọọ m gaa aha, onwe ihe n'ikwu fọ people na-asị m ekwula okwu m ekwe. Even skibo comedy kpọcha m si m ekwula okwu. Naanị okwu skibo comedy bụ ihe mere m ike ụwa ji kwụrụ ọtọ gwụ m. I did not say anything. Gị na-abụ abụ egidi. Nwaanyị Imo, go and summon your phone. Pụta na Facebook kwụọ ọfọ gị n'ala ka m mara ma ọfọ ahụ ọ bụ ya ji ndụ m, ka m mara ma ọfọ ahụ ka ọ bụ Chineke kere eluigwe n'ụwa. You choose your own God and I choose my own God. Why in they pepper you for body? Nwaanyị Imo, Imo State is not only your land. Mgbe a na-eme ihe election a certain year, echi na-abịa abadunye m n'Imo State, ma abịa n'Imo State gwa ha na Chineke si the only person ga-achị Imo State mgbe ahụ mezi ụzọ, even wa ụzọ ebe ụzọ na-adị n'ọrụ Chasokorocha. Nwaanyị Imo, ndị Imo State tụrụ m pure water, ha mara m okwute, ha dọkashịrị akwa m si na ọ ga-agba ma ala emechi election. Chineke mee ebere ihe ọ dị m kwuo bụrụ eziokwu, Rochas win. Nwaanyị Imo, anọtube m n'obodo m, Chineke du ime ozi for the benefit of Imo ma gba nkịtị. Even that goddess akpọrọ Imo, that woman na-asọpụta ihe ọjọọ, gakwuru ya ga-asị ya o gbuo mụọ. Go to water, go to any shrine. If Chukwu Okike Obiama, if God Almighty is still alive, Nwaanyị Imo, nye m date m ga-anwụ ka m gwa gị ihe ga-eme that day. Nwaanyị Imo, nye m date m ga-anwụ, send ya to me, date m ga-anwụ ka m gwa gị ihe ga-eme that day. Ịpụta Facebook na bla bla na-eji gị despite iwe ji dị m, Nwaanyị Imo, aga m etret gị, mana ihe m na-agwa gị bụ oji ọfọ ga-ala kama mkpakala ga-ama ọzọ bụrụ ndula. Mark today's date, ị ga-achụkata m spiritual, ị ga-enweta m gị senda ndị ga-agba m egbe. Ị ga-achụkata m, ị ga-enweta m, the next thing ị ga-eme gị senda ndị ga-agba m egbe. Nwaanyị Imo, ma echi ma nwanne echi aga m fight gị. Ị mere vidio, ị mere m ahụ ya, o wutere m apụta na Facebook otu m ji kwuo okwu, everybody mana m kwuru okwu ka onye na-achọ
problem with any of his or her brother. I did not insult Imo people. Omalecha Ugomma. But isi na mere Imo State insult. Ya gaziere gị. But ilewe m anya ozi Chineke ziri m ka m gwa ha ka ha mezie obodo ha. Ya ilewe m anya ka m bịa rịọ unu biko. Ekele dị Chineke ihu niile unu mere. Otu na-ewela fight am. Aka m kwukwa ebe m kwu. Because I am sure no Chineke diere m kwuo ya. I am still saying it even to tomorrow. Imo State is a blessed land. Ụmụ nwanyị ha dị oke ọnụ. Chineke sị na aka ha kwụsị isponsor ndị ashawo n'obodo ahụ. N'obodo ahụ we sacred land. Na achọwa ebe a na-agba ashawo. Ndị ebe a na-agba ashawo gbata ego. Na-agawa n'Imo State. Enwe onye mkpọrọ aha. Ma nwoke ma nwanyị. Ọ bụ naanị ndị Imo State na ebe ahụ. Many people in different places are there. I am not a troublemaker. Onwe onye na-adọrọ m na ya. Ana m agara onwe m mere m gịnị. But anụrụ m ebe that woman say, she will use or fall on me. I will die. I dare you, madam. I dare you, Nwanyi Imo. Kpolie chi gị ka m kpolie chi m. Kpolie arụsị gị na ọfọ gị ka m nwa kpọọ chi m. Kpolie arụsị gị si na ị ga-etiri m ọfọ n'ala. Ị ga-eti m ọfọ n'isi. Isi ị ga-eti m ọfọ n'isi. Ị ga-eti m ọfọ n'isi na m ga-anwụ na m jikere na m ga-anwụ. Ọ bụrụ na o nwere ndị igburu. You cannot kill me. Lions are not made for sacrifice. Lions are not made for sacrifice. Ini ngwara gị. Lions are not made for sacrifice. Ejiro nwa agụ atụ aja. Eji nwa agụ atụ aja. Ịpụta Facebook na-asụ pụtụpụtụpụtụpụtụpụtụ a na-akụrụ gị aka. Ị na-asụ pụtụpụtụpụtụ a na-akụrụ gị aka. Check out the video. Anybody save through that video? Because people have begged me. Even the people I did not expect that they will beg me. They have called. They have begged. I don't supposed to disobey them. May delete share the video. Check my page. I've deleted everything. I've deleted everything because I love peace. Oburo na ichori igba war na maga agbalia. Check my page. I've deleted everything. Makana people ne persuade me I should delete it. No way ye joku nu keme. No kwesi oburu mu na nwanne m ga na-enwe problem. No dey mma. Majo. Ha me insist. I have deleted everything. Gị pụta sị, ị ga-eti m ọfọ n'isi. Tie m ọfọ n'isi. Anything ọbụla mere m. Ga mara na chi gị shiri ike karịa chi m. Ga mara na chi gị shiri ike karịa chi m. Many people, Chineke dila hozi ha kwuo the same thing. Mana eruo na nke m. Chineke duye mmekwuo. Gị ile size m. Gị think ana ị ga-akparali m tụnye na ọnụ. Ị ga-emewu ya. Ị ga-emewu ya. I dare you. Gaa travel ebe dị iche iche. Ọ bụrụ na ọ bụ ala ka ị na-azụ ụkwụ, ị ga-aga ebunye gị ihe na-aga arụ ọrụ. You'll be disappointed. Onye ji ọgwụ anya isi. Onye ga-eji ọgwụ nyasara isi. Ọwụ onye na-ama Chineke.
ọ bụ onye na-support ihe ọjọọ. Joy Constant, God bless you too. I have deleted it because nna n'olu ndị mmadụ. I respect people. Ndị pastor akpọla m, ndị dibịa akpọ, ndị eze nwanyị kpọ, ndị like m kpọ, ndị m na-eme expect n'ọcha ma US ebe dị iche iche kpọọ m, ndị send test tenda si m na mgbaghara chefuo ihe a, na emetofeli ihe a, ma ekwe ma agbaghara ma echefuo. To my greatest surprise, gị pụta na video na alamente ị ga-egbu m, ị ga-atụ m ọfọ n'isi, gaa tụọ m ọfọ, gaa tụọ m ọfọ n'isi, gaa tụọ m ọfọ. I will never fight you. Ihe mgbu obi we sue gị court na UK, so that m secha gafọ ala gị mara na ụwa na nwaanyị ka ibe ya. But people si m emele na mgbaghara gị, people si m emekwele na mgbaghara gị. Even the lawyer self na esendere m test na ha no UK that they will do everything ịhụ na ekpere ikpe a na ọ dịla gị too much. M sị ha na ahapụzie. Oya ụchatịrị m n'ebe a na-eme sense. Sị ahapụ na ịbụ my sister na m agbagharala gị. Ana na-arịọ gị biko, I dare you, go and hit your ọfọ. Gaa kụọrọ m ọfọ gị n'ala ka m mara ma ọ bụ mmụọ nyere gị ọfọ nke mmadụ. Obere dibịa agwọ ọcha, nnukwu dibịa atụgharịa. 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 Obere dibịa agwọ ọcha, nwaanyị Imo, nnukwu dibịa atụgharịa. Obere dibịa agwọ ọcha, nnukwu dibịa atụgharịa. Obere dibịa abacha mba, nnukwu dibịa ekwugharịa. Obere dibịa agwọ ọcha, nnukwu dibịa atụgharịa. I am walking with the anointing of Ejike Mmagha. Yes. Altar adoration nedum. I know they fear you. Now people where they fear you, go they fear you. Ejike Mmagha, parents ya wu dibia. Ọ bụ nwa rịọtara rịọ but ọ pụtara ya eso Chineke ya sị na ya chi bụ nwa arụsị, na ya chi bụ nwa arụsị, na ọ Chineke ka ya chọrọ ife, and he is doing well. I will do well more than him when the time comes. Millions of you Nwanyi Imo cannot stop me. Ị gara m travel, ma gara gị monastery. Ị gara m travel Nwanyi Imo, ma gara gị monastery, ruoro gị na waterfall. Ma marakwala dibịa nyere gị ike anyị ji aba, ji ole ọ tara. Ma mara ma that your spiritual mother na-enye gị manto ma ọ bụ ekwensu ka gị. Ma mara ma ọ bụ na mantle ahụ o nyere gị to do good thing, gị turnuzie into witchcraft. Ma ọ bụ ihe ọ gwara gị na-eme. Ma ọ bụ ihe ọ gwara gị na-eme. Ị na-ewetere mma agha Jehovah ọnụ. You don't know when I started, and you will not know when I will end. Grade m na-aga bụrụ ofu ihe. Thank God na Moro Oti have said it.
grade ma abụ mri high grade. This person a high alam, oh Jesus. Ew, ọnụ chinyere aghaghị kwom. Ọnụ chinyere baby hafu. Ị na-ama adara ọchị ya ọ dị ka ọ chọ na kwatu mmadụ. Imama darochi ọ dị ka ọ chọ na kwatu mmadụ. Gị na-ekwu udo ya dị ka ewu coward. Maka na m na-ekwu udo and ihe ọ chọrọ ịnụ from me bụ ka m bịa tụọ asịsịzie na ọ bụ ihe Chineke kwu. Why? Chineke gwara m ya. Gwa ya many people, a lot of people ekwuola m na Facebook. She is scared ịga mee ha attack. Ya kwuwa na m ga-enye 2 million nye nama na m ga-enye nke ọzọ ma ọ dị otu ahụ na m nyecha na m abịa ma apologize ma ọ dị otu ahụ na enyere m 41 days na ma nwụọ. Ọ kụrụ ọfọ ya, I am still alive. Ọ bụrụ na tatukwala Adamo in that your ọfọ Nwanyi mo kụọ ya, asị m gị no shaking. No shaking. Nwanyi mo kụọ dị ọfọ. Kụọ dị ọfọ. I challenge you. Ka mara mgbe ọchịchịrị bido na akọ nka ihe. Darkness cannot call light for judgment. Darkness cannot call light for judgment.